Ụfọdụ sịrị m, kedu ka anyị ga-esi hapụ ihe anyị na-eme mewazi ihe ọzọ? A sịkwa m na adị ahapụ isi gwawara otele ajụ. Gee m ntị, asịghị m gị hapụ ihe unu na-eme mewe ihe ọzọ. Asịrị m unu hapụ arụ ala ahụ unu na-arụ unu kpọrọ omenala mewe ezi ihe. Omenala na-eweta udo. Dịka m gwaburu unu, ihe ọbụla na-eme n'ụwa a nwere ndị bidoro ya. Bụla otu a na-eme ihe ọmụmụ n'ụlọ akwụkwọ anyị ha dị iche iche, otu a na-abịa sị gị ngalaba ndị asụsụ, ngalaba ndị na-agụ maka teknụzụ, ngalaba maka ndị ahụike, ngalaba ndị a dịcha iche iche, e nwere ndị bidoro ya, e nwere ndị hiwere ya, e nwere otu o si bido, e nwere nsiripụrụ ya. Ọ ndị mmadụ bidoro ya. Otu a nke ọ dịkwa ebe omenala dị, e nwere ndị bidoro ya. Otu a nke o sikwa dị n'ebe arụrụ ala ahụ unu na-emekwa dị, e nwere ndị bidoro arụrụ ala ahụ. Ọ bụrụ na mgbanwe ọma ahụ si n'aka gị pụta, ụwa agaghị emebi, eluigwe agaghị ebugharị. Ọ bụrụ na e nwee ezi mgbanwe, eweta ihe ọhụrụ banyere na ihe ọ ya bụ na omenala dị mma eputala. Jegidekwa ya. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi, mma mmadụ na-eju. Ụda nsọ.